Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, aga m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, ya nakwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Asị m na chitata bụ eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m na ndụ anyị ga-adị maka na ndụ bụ isi akụ. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anara obodo. Asịrị m na ihe ọma ga-emere anyị, maka na mmapụ adịghị egbu awọ. Anyị sị na anyị gara aga n'ihu n'ihu, maka na ọnụ ihu n'ihu ka oke nwe na-ama. Asị m ihe anyị eri bịa ihe eri anyị bịakwana. Asị m onye chụwa anyị ya daa, onye cheche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Asị na anyị ga-apụta ihe na anyị ga-ede ude, maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Asị m na ụwa anyị nọ n'ime ewu uwe ego, na ego ga-abụ nke anyị, maka na nwa agụ ama atanata ahịfịa bọsụ onye mere na nwa eze bụ eze. Asị m na onye sị na ife anyị na-eme ama enwe isi, si were isi onye nwa tinye ka ihe anyị na-eme wee nwe isi ise. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, ihe bụ isiokwu anyị n'ụbọchị taa bụ etu mmadụ ga-esi wee maa na o nwere ọkpụkpọ oku. How you can know the signs of onye agbara ọlụ. Part 2. How you will know what that will be happening in your life. And when you see those signs, believe in me, it's likely that you are called one. So to confirm it, then you have to consult deep Alpha. But when you see those signs, we're also worried. Gbaa family m ka ị mara nke na-eme. Maka na nke bụ isiokwu bụ na akpọ ọgụ ọlụ esi na ịma aza because of one thing or the other. Ka reason ndị mmadụ na-enye. Either na ọ na-ene anya na ya azaba call ya na ya ma adịzi as rich as he or she wants. Well, that is one. 2, because ọ na-consider opinion of others. These are the 2 major factors. Because when the schools you get them could understand. In when you get some here na contemplate bụ na ezabanya bụ call, maybe na na-asa na ụdị ọdịnala. Na ben na gị na ụmụnne gị ama ekwenye gị ana. But this year excuse does not stand. I can tell you, no nwere ndị na-arụ ọrụ taa mana ha nọ na ben na ha. Ihe dị mkpa bụ na ndị akpọrọ gị ọrụ na ọ sị nwata nwude nkakwụ ga-enye mmiri ọ ga-ejikwa aka. Ịghọtara ya? Ị na-practice, that is, ị na-use your own human intellect na-afụta ụfọdụ ihe na ọ dị difficult. But you are not seeing it from the aspect of ndị kpọrọ gị ọrụ. O nwere ihe nwere ike imewu. Ihe dị mkpa bụ total submission and the acceptance. Ihe ndị ọzọ niile forget, they will do it. Even in the family guys say na ha ma ekwara to over their dead body. We one day call you. Nga papiewa ha ga-enweta. Bulala, they will call you to go and start. Even if they say no, believe in me, ha ga-ezipụtara gị onye ga-asị gị ngwa bịa nọ na be wee na-eme. O nwere ndị mma na-arụ ọrụ a ma dibịa ma eze nwaanyị nọ na rented apartment. As in, o nwere onye mma that enyere ya ana. Family ahụ family na-eme ọdịna. Ha wee sị ya ngwa nọrọ ebe anyị nwere ike isi etu n'ọrụ from here to here. Mmụọ karịrị mmadụ. Mana nke bụgoro mbụ, you must change your attitude. So the problem people have is negative mindset. I believe in positivity 100%. Whatever I believe in, it means that I'm convinced. I don't believe in faith. Because what Christianity taught us is blind faith, believing in what you are not convinced about.
But once you are convinced, you believe. And once you believe them, believe in me, they can make impossibility to be possible. No, I will talk later. Ọ bụrụ na ị nwere isi awele ịda afọ vidio a, kenebe Chukwu ma n'ibe enu, maka na enwere mmadụ ruchara almost 100 eji maka asị mme vidio. Topic a asị yesterday m bidoro mechaa ma nkwubi okwu ọnọdụ abalị. I waited for my mates to give me a lecture, the topic of today. They didn't. It's this morning, when tetasiri, can just say on a bathroom can no on my shower. The message yeah. No ya can mark it. And no wouldn't the age makia chalk and cool your message. Cash no reach and mado tunare worldwide. So in what a message to Sari and the Adon. Only came when I can go onye Oziadal, make on those Yadal. As usual, when those Yaga that I watch as usual they pass. Mananda order and makia, we hasten up. Now before on Gani that topic here, Mamma got up at him. Echefukwana na ajaye na achụ kwa ọnwa nke ọnwa Mee ga-ebido na May 8 wee end na May 21. Nke ọnwa pụrụ nnukwu iche, ọ ga-abụ boom, all month of abundant renewal, abundant grace, the month mmụọ na-apụ apụ ji agọzi imirikite ndị mmadụ, maka na ọ bụ month na oge Chukwu okike ji pour out blessing, maintenance blessing upon the entire creation. But what you don't know. For you, if there's no good in me, when as a spiritual person, after me, as oge renewal. Oh yeah, but when a Pentecost, you don't can celebrate Pentecost within that time. So no issue okwu n'ụbọchị taata bụ ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja anyị na-achụ kwa ọnwa nke ga-abụ 14 days bido na 8 wee kwụsị na 21. Na ya bụ 21 ka anyị ga-achịkọta ya n'isi njedebe as usual. Na that 21 anwa anyị ga-egbu efi wee mesara aka. Ndị mmadụ ga-esi mba dị iche wee bịa, anyị ga-enwekwa rie nṅụọ. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, kedu ka ihe ị ga-eme ka iwe ike sonye na aja anyị na-achụ? 1, you will donate to account created for it. So when you are ready, let me know. I will give you the account for it. 2, you will make send your 3 prayer requests for the month of May. All here na about you need maka isonye na ya badi. The chat na WhatsApp 08057837 672. Then echefukwana na nya bụ ọnwa Mee nke a na 21st yanwa and 22nd a ga-enwe all time of temple feast. Oge anyị ji erota consecration of the temple n'Ugochi tubelu na temple. Oge anyị ji celebrate mmụọ na-apụ apụ na temple. N'otu ịgba na ijele arụsị na-eweta ego, eweta ihe ọma dị iche iche. Ndị njelu nke Chukwu ihe ọma si n'aka ha abịa. Nọọ mgbe a ga-eji celebrate kwa mmụọ na-apụ apụ ihe eji na nchegbu. Arụsị na-eji olu na-eji Igbo, arụsị na-apịawa ndị amoosu azụ, arụsị na-apịawa ndị otu nzuzo azụ, nyere mmadụ adịghị ama aka. Arụsị a na-akụ mbamba so na arụsị na temple na mmụọ ndị ọzọ dị iche iche na-eji olu na-eji Igbo. Ọ bụrụ na iso na ndị kụrụ mbamba na temple malụ n'oge dị etu a bụ oge kacha mma iji wee chụọ aja etu ọmụna gị na mmụọ gị si kwekọrịta, maka na aja a na-achụ yearly aja a na-achụ. Mana ọ bụrụ na ime it were up for any reason na nke a kaba arụ ka ịfụ na imerie n'ime arụ anụnwa, oge mmụọ ji eri ọta. Nke ọzọ na festival a ka oke ọfọ anyị na-apụta. Ọ na festival a ka anyị ji aga ọfọ n'isi all my children all over the world. Ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Mana ọ bụrụ na ị chọrọ ka a gụọ ọrụ ọfọ pụrụ nnukwute iche, ma ọ bụ na ị chọrọ ka a chụọ ọrụ gị aja pụrụ nnukwute iche, aja ihe ọsọkwa ya bụrụ
chat ya na WhatsApp. Enwere ndị a ga-achụrụ aja aka mkpa dị iche iche, nwee ndị a ga-achụkwara nke achịkọta ọnụ. Ọ gwa ndị chọrọ ka iso wee sọpọtụ ihe dị iche iche anyị ga-eme, ma aja dị iche iche a ga-achụ, ma saraka dị iche iche anyị ga-eme, ya also welcome. Ndị mmadụ ebidogo bukuberi maka nyawo nke ya ebido na mee, maka na first come first serve. Nke abụọ kwa ị kwesịrị ịma ya gazie. Then na topic nji maka ịbịa n'ụbọchị taa bụ echefukwana na anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ana m ekwukwa na distance is never a barrier. Ụfọdụ ndị mmadụ nwere ike ịda agwa gị na distance is a barrier, na-akọwara ha na o dependere ihe onye mewuru. Ebe ọ bụ na ikwenyere na mmadụ nwere ike iweta ordinary ngwere ma ọ weta any other thing as a symbol to represent somebody in America, more Asia, no everywhere, all over the world, under the sun. Were ekwubi okwu, were lụọ ọrụ gbaa ya afa, oje jide onye cast spell, oje jide onye na America, ọ gbara aka nata. Ọ ihe mmụọ mewu. Mana ndị na-work with negative energy, enwere some dark spirits dị ready to execute this once you send them. Ọ bụ etu maka ndị anjelu nke Chukwu ndị na-eweta ihe ọma dịkwa ready na ị ga na ebe a kwubi okwu n'isi onye n'obodo oyibo bịa na mmezu. Example, o nwere mgbe ọma nwere ike ịnọgịta bịa. Okay, ka m were agapụ iji onwe mmadụ ka m were ihe na-eme. Ị nwere ike ije ka ime consultation, weda ma onye ahụ ọ na-arụ n'ụka ma ọ bụ na ọ na-arụ n'ụzọ omenala. O nwere ike ọkpọ ọgụ sị gị na o nwere onye dị etu nwa gị, na o nwere nwa gị dị ọkpara gị, ma ọ bụ n'ebe dị etu ebe dị etu ebe dị etu a. Nyekwa denja na-efe esi ya. And remember, that dị ọkpara gị anọ n'ebe a, o kwuo ihe ga-eme na and ime dat na ahụ ihe ya ga-eme. Ghọtara ya? So ihe njikwube bụ na onye na-achọ ime ihe ọjọọ ejiro enidro ya present na o mee ya ọwọkụ. Etu a ka ọ dịkwa ngosi. Ihe onye ya arụ ya onye mewurie ga-nidiri n'aka o details, maka na mmụọ na-apụ agba ọrụ mmụọ ka a na-alụ, kama na ihe onye emewuru ọsụ na ọtụrụ possible. So achọrọ m ka gaa deep na nka. Isiokwu anyị n'ụbọchị taa ihe ọ ga-abụ ọ bụrụ na ị na-afụ ị marụ na mmụọ na-eso gị ka awụ in one aspect. The second aspect bụ ihe ọ ga-abụ ọ na-emeri gị ị marụ na iwe onye nwere ọkpụkpọ oku. Nke mbụ, ọ bụrụ na iwe onye na-abụ ịrahụ ụra, ị na-afụta onwe gị ebe echiri gị eze, ị na-afụta onwe gị ebe mmụọ na-achụ gị, ma ọ bụ nkịta na-achụ gị ọsọ, ma ọ bụ agụ na-achụ gị ọsọ, ma ọ bụ ụfọdụ anụmanụ dị iche iche representịrị mmụọ na-achụ gị, ma ọ bụ ịfụ ebe eke bịakwutere gị na nlọ, ma ọ bụ ịfụ ihe dịka mmọnwụ masquerade, ma ọ bụ agụ iyi. Enwere so many things ga-abụ bịakwute gị na nlọ na-achụ gị ọsọ, ma ọ bụ a na-agba gị ụgwọ, ma ọ bụ na-afụ ihe dịka elders, ma ọ bụ agadi nwaanyị ma ọ bụ agadi nwoke na-abịakwute gị na nlọ na-agwa gị ihe ofu ihe ma ọ bụ nke ọzọ, ma ọ na-agba gị ụgwọ ofu ihe, ma ọ gwa n'ifu onye na-afụ na-ahụ nọkịta na-afụ ya dead relative na nlọ. Ihe ọ pụtara na o nwere ihe ndị a bụrụ na nkịtị mara ofeke ga-ewevu ya aka, mana onye ma ihe a na-eme uche dị ya. Maka na ndị ka na-ekwu akwụkwọ Hosea dị very important forces say lack of vision, lack of knowledge is the bedrock of whatever predicament that any man is passing. If you are not intelligent enough to get the signal more than you, then you have to run into challenges, greater one.
So pay attention to whatever that is happening around you. Onye nwa wụ need intelligent. Intelligent abụrụ onye nwere double PhD, ma onye nwere double masters or nwere degree. That one is just earthly knowledge. Yes. So intelligent must pay attention around whatever that is happening to you. Can call ofu aka before mbanye in that isiokwu topic ita. Like let's say 20 years ago. That time I did the no career front and back. Even though to Mary Ave Maria. I wonder nnukwu scapula ihu n'azụ. Eso m eje crusade na-eje ihe na-ese ekwu okwu na stage na ụka gbazuo. Mana o nwere mgbe a na-agbaghị ihe ejenebụrụ m na ajụbụrụ m ese ndụ ma mara na onye mbụ eriri m eri. So wee bụrụ one day, that time I was doing very well. Yes. I was still living in grace of ihe mụ hustle. Mana o nwere oge ọ ga-eluo in a man's life. Eweziga grace. Then ka iwe face the reality. Ndị jiri oyibo si know when the bandage falls. Ka inwe ike wee fụ ụzọ. Because enwere infant bandage. You don't even discover who you are. So that time I was still living in grace. One day, that time at early 20s, I've already owned a water drilling company. Yes, registered my company year 2002 as Polanto Integrated Limited. Where my office on Onitsha Road, 105 Onitsha Road. I became the youngest guy that owns a water drilling company with water drilling equipment, drilling rig. I was doing very well. Now, have my office there at first floor. Now, what happened? Mgbe a na-agwaga nwere ndị rich men na-arụrụ ọrụ machine me nwere mgbe ọ nọkọta park ya na my office asị na nwere ọrụ from site to site. Prominent men. About the boy and Damokava and Anambra State guy or an after yes. I was the one drilling their boreholes, water boreholes then. So I was doing very well. My name was Mbemidon, we don't want Piawas. Like this my call on our amenities, but I didn't see it coming. Because they remain no car. I go quiet, I that you are only no car, gave an unlock. And as a co-Catholic, we are forbidden to even in the prayer ministry. Then if you must go, only go for the copy, buy for the copy, more we need adoration. More we need LL. On the day of Simba, Catholic say yes. If not, yeah, no, don't go. So, however, I to a course where kwado ụbọchị ahụ wee lụọ ahụ nlọrọ bụ ebe m nwere nlọ arụ wee lụcha nlọ ahụ a ebe m furu onwe m n'ime ịkpa ahụ m furu onwe m then na-achọ ụzọ m esi wee si n'ime ịkpa ha pụta. I couldn't see any road. If I go to this side, forest continue, go this side, forest continue, go the other side, forest continue, go the other side, forest continue. As they said, I started crying in that dream. So they said that I cried and woke up. But I couldn't do anything. No kita. Kemo na mpụta n'ụtọ agba m afa mara ihe na-eme. Mana ọ bụrụ na ịbụ onye ọdịnala na watagoro ọdịnala ịfụ ụfọdụ ihe mere na ndụ gị ihe ga-eme gịnị ịgba afa mara na ndụ ọ dịkwa mara ka ebe asụsụ nwere ọdụ ọ kwesịrị ịma. So they have go to example. So mgbe ahụ mana ọ bụrụ na ọkịta ka m lọchara nlọ wee fute onwe m n'ụdị ọnọdụ dịta ihe m ga-eme aka ọzọ ọtọ m afa. So mgbe ahụ a na-ekwu ihe awụ mgbe a na-egosi m na-atụcha ụzọ m na mmụọ. Ghọtara ya? Like I said, after we went forest. How I get there, I don't know. But as I say, I wanted to go out.
ọ bụrụ na nsi ụzọ a mee ka nna aga mpụtakwa afụ na ebe anyị na thick forest I can go I turn go the other side no road at a stage mfụzie na nwere ụzọ m esi wee pụ I started crying. O gosi purely na na-atụju ụzọ m na mmụọ. Ihe eji atụju ụzọ m na mmụọ mgbe anwa bụ maka na mgbe a dị nka nwata a na-enye m eku ihe na ntiri aka ọ na-aga ebe a sị na a na-egwute mmiri ma ọ bụ ebe a sị na n'obodo a na ebe a na-arụsị ya ma ọ bụ na what mavomi iwu na nwere one rich man mma onye ọrụ ukwu ka ọ ma mmakpa afọ ya ọ dị very wealthy but agụọ na Anambra Steeti egoro ema na onye ile obodo so ebe ụlọ nwere ebe ọ lụrụ ụlọ ewee ngwa other water drilling company bịara ebe ahụ they couldn't succeed for nọchara ebe almost 1 year then wee bịa na the same village na be another person gbapuo mmiri na-agba mgbe that wedding man gafeta wee so I succeeded in drilling water in their village ọkpọzi onye nke ahụ lụrụ si ya nye my contact onye my contact wee bịa chief wee sị m na ọ bụrụ ego problem ma ya gbapụta mmiri na bịa si ya yes ego na nkwuru ka o nyere m mana abatara m na family ma na o nwere ihe na-emenụ then I did something to subdue mmụọ nọ n'ebe anwa it just met him just simple thing mana due to na that call dị n'ime I suppress ya gbapụ mmiri ba mmiri na-agbachi date so mgbe ahụ amabụ na m nwee call so mgbe a bịazi tụchi ụzọ m ihe ji tụchi ụzọ m ahụ bụ ka m wee jụba esi ihe na-emenụ atụchi ụzọ ahụ lọsalụ nla I wake up as onye ụka onye obi o nwere ebe m jere nothing I did nothing just na mkpere chabulet cast and bind there so after 3 months the thing started happening I began to have problem enwere ike a na-alụ ọla nọkọta enwere ike pipe atọ n'ime ana ma ọ na pipe gbachiri all these things gosi na funny things that I eme before adị ekwesịrị ime maka na anyị na-eke nkwụcha n'ọlụ a I started having problem issues but couldn't help myself before I eventually left the business in my younger brothers and traveled outside the country. So, and I later came back. So, but to cut that story, so here na chekwa onwe mgbe ya nọkọta na-enwe mpịawa azụ ma ọ na onwe ike business gị ị nwere a good market but ndị mmadụ na-eche ya agafere ị na-egbu ijiji enwere so many things ga na-eme like that ị malụ na o nwere ihe mmụọ na-atụghị anya n'aka na o nwere ihe don't keep quiet when things are not moving right. Don't keep quiet because there is a reason why those things are happening. Don't say just they may coincidence. No. Makana na tụnụ si na ofeke na-akpa na be dibia ada anwụgbo n'anya gị ga-akpọ ya ofeke mana a wise man because before anything will happen in this gross material, this physical world, it must have happened in the spiritual world. Yes, nothing can just happen to him. It must happen. That's why I say you should pray and make declarations because your sacrifices, your ijogu, and what have you can still turn things around when they are still in the world of spirits. When that judgment have not been passed, when that thing have not directed direction to your direction in the gross material, so you can avert them. So, a smart person will do anything. Mercy anka. So, ọ bụrụ na ebido fụwa ihe dị anya ịgba mbọ ibe ụgbara ibe nacha Africa nwa amana. Many things, funny things a na-eme odo anya na things are not decent. Nwanne jụọ ese onye anyị jụọ adịghị efu ụzọ ahụ inu ndị Igbo na-atụ ka abụ ofu ka ọzọzi chọrọ ịkọwara gị ya abụọ bụzie na inwere call it will go deeper. Yes, ka ihe esi wee mara inwere call bụ mgbe ọbụla ị na-afụ onwe gị maybe na pulpit ebe ị na-agọzi ndị mmadụ ma ọ mgbe ọbụla ị ga-afụ onwe gị ebe ị nọ in the midst of crowd and every attention is focused on you. Ma mgbe ị ga-afụ onwe gị nye etiti ndị mmadụ ị na-agọzi ndị mmadụ ifere ị na-agọzi ndị mmadụ n'aha Chukwu Okike ma ifu onwe gị ebe ị na-eji kandụl
na-ekwubi okwu n'isi ndị mmadụ ma ebe iji salt or any other thing or even na-ekwubi okwu ihe ọma na-eme ma ebe ndị mmadụ na-asị gị bịa gọzie ha ma ebe ndị mmadụ na-asị pray for me ọ gosi n'inwe ka mana ka nkọwalụ gị agwụ because the gift of a man make it a way for him. Yes, gịnị bụ agwụ? Agwụ bụ mmụọ nsọ onyinye amara so gịnị. Yes, because whatever that will make you who you will be is the gift ya agwụ. That's onyinye amara, that's one ya gift. Ị nwere ike bụrụ onye nwere nkwuwa okwu ma ọ bụrụ onye na-ebitu ndị ekpere. So ọ ga-abụrịrị from the gift ya gift ka a ga-esi wee mee chaka ekuko. So mgbe ị bịa na-afụta ihe ndị ma na-agwụ kama na o nwere ndị agwụ ha nwere ike ikwe ka ị na-alụtụ n'ụdị ụka as a spiritualist. That is, your work is more of ikwubi okwu. Like me, enwere m ya in two ways. Onye batara na anyị ji wee nwee altar ebe anyị na-ekwubi okwu n'Ugochi tụrụ na temple. All that altar nwa ka anyị ji alụ ọrụ na ọdịnala restoration prayer ministry. That altar is solely established, anchored. That altar is every morning I go to that altar. All my children all over the world. In that altar, there is nothing like sacrifice of the blood. You can only light candle or incense there. Only when I visit the temple can as well go there, whether you pass or whatever, and go there, because the altar is in the east. So whenever you stand in front of the altar, you are facing the east. Then make your prayer request and maybe kwenkwa. Because before you made that altar, agwara m anọ m na be gwa m sị m na o nwere mgbe ọ ga-eruo na m ga-anọ na be m na temple. Ndị mmadụ eburu ihe dị iche iche ma eburu ma efi ma onyinye amara dị iche iche na-abịa. But that's what for? Why coming with all these things? The last time I checked, I didn't have any appointment with you guys. Some will be saying, na mbọsị dịgara aga ya bịara na ihe nwere ike ịfụ Ogbuefi na ya nwere ike ịfụ m mana na-eje na ọta kwụyọ ayịyọ present here the petition, then kwe nkwa na ọ bụrụ na ihe dị etu a merie bido oge dị etu a ruo oge dị etu a na ya ga-eweta ihe dị etu a and ya narụ ihe ndị a mee etu a mana ọnya ka ya ji wee were ya bụ ihe ndị wee bịa. Ịghọtara ya? Then I was mandated to establish that altar on 1st of January. Every when they follow my message, you will understand. The date. Then mgbezie temples ebe anyị na-alụ ọrụ ọdịnala maka na o nwere ndị bụ mkpa ha bụ mkpa just kwubiere ha okwu chidimmadị nwee ndị bụ na mkpa nke ha na-aga achụrịrị aja dị iche iche aja ihe mme. So ụdị ndị nwere mkpa dị etu a ka Jizọs ndị ụka ọbịa nwere ike ikwu okwu n'isi fa ọ dị mma mana ọ bụrụ na onye bụ na a ga-achụrịrị aja ihe mme ikwubichi okwu n'isi ọma abịa na mmezu because na a ga-achụrịrị aja na o nwere mmụọ ọgbụgba ndụ n'idiri na a ga-achụrịrị aja ihe mme. Ịghọtara ya? Na o nwere ndị akpọrọ oku n'ọlụ a bụ sọ nkwubi okwu. Ịghọtago? O nwere ofu onye one of my is a friend, very close friend of mine. Ọ nkwara okpoko ọ mụ abụrụ ha spiritual father ya mentor ya si ya give her hand because I gwara m ozugbo m fụrụ ya gwa m na onye a will go places. Sị m kwubiere ya okwu nye motivation. Today she's growing. I'm guiding her. But today she has a gift. Imebi ọgwụ bụ ihe o need bụ spoken words and few things that will not even cause a huge amount of money, and any charm will be destroyed. Onyinye. So she's one of my team. So mgbe na-achịkọwa bụ na onye ọbụla nwere so o nwere ndị akpọrọ okwu na ọlụ ha ga-abụ more of as a spiritualist. Ha nọrọ ọlụ ha more of ikwubi okwu. Nwee ndị bụ nke ha na nke ha ga-abụ kọọ dibịa so ịchụ aja ka ha nọ. Then ọkwa ndị dị gifted like me nwere ike ime in two ways. I can do in the spiritualist way, I can do in ordinary way. Two of them work together. Because na agbasi family me nwere ndị bụ na every morning n'ihe dị etu a ka ị kwesịrị ime ha
kwubie okwu n'isi ha, even with ordinary candle kwubie okwu n'isi ha, ọ bịa na mmezu. Then nwee ndị nke bụ na a ga-achụrụ dị aja ihe mme. Now ọ ihe ọ ga-abụ ọ bụrụ na ị nwere kọl bido lụgba ọrụ, ọ bụrụ na iso na ndị bụ na ihe ịfụtara onwe gị bụ ịda agọzi ndị mmadụ maka ekere ọrụ eke. Ị mara na ị nwere ike ịlụwo as a spiritualist. I don't want to call it a pastor. As a spiritualist, ị nwere ike ịma na-achụ aja ihe mme mana ị na-ekwubi okwu n'isi ndị mmadụ na-abịa na mmezu. Nwee ndị nwere onyinye imeditu, nwee ndị bụ nke ha kọọ dibịa wọk, ọ dị ekwubi okwu n'ihe ọ nọ na ya bụ ịchụ aja. Ịghọtara ya? So that one, ndị a na-afụta onwe ha na-egozi ndị mmadụ iji kandụl ma ọ bụ jọs nnu ma ọ bụ kwubie okwu ara ya egosi ndị mmadụ, ọ na-ekpere ndị mmadụ ma ọ na-ebi ndị mmadụ aka ihe ọma na-eme. Ndị dị etu a bụ ndị nwe kọl is a spiritualist. Onye a nwere ike na-alụkwa ya n'ụdị nke ya, ihe ọma wee medocha agwụ ya, ọ na-ekwubi okwu n'isi ndị mmadụ, ọ na-abịa na mmezu. Ịghọtara ya? Nwee ndị mana ụdị ndị dịtọ ịbịakwute ha, ọ bụrụ na ha gbachaa afọ ma ọ bụ ihe na-eme gị nọ ihe ha ga-achụrịrị aja ihe mme, ha direct gị ta onye ya achụ aja ihe mme na nyanwa nke ya bụ si ikwubi okwu. Mana ọ bụrụ na ịpụta na-afụ onwe gị ebe ị nọ na shrine ma ebe ị na-epiki ọjị ma ebe ị na-achụ aja ihe mme ya slaughtering things, ma ebe iji aja ma ọ bụ ebe ị na-akpata ahịhịa dị iche iche, mgbọrọgwụ dị iche iche. Then ma ebe ị na-atụ nzu ma ọ bụ edo, ma ebe ị na-eje na mmiri, ịmadogo n'ọdịbe ọdịnala ndị ọdịnala kpọrọ ọrụ. So mana ọ bụrụ na ọdịnala kpọọ gị ịchọọ ka ị mee solely on ụka, you will never succeed. Ọ bụkwa ndị Igbo onye wu ndị spiritualist, ịchọọ ka ịtọ ọnụọ ya n'ụdị ọdịnala, you will not succeed unless ị bụ onye nyere gift to use both. So mana ị na-achịkwa bụ mgbe ị na-afụ ụmụ onwe gị na ụmụ ihe ndị a, nke mbụgoro ịmarụgo anyway ya afụ onwe ịmago mgbe ọbụla ị nọ n'ọnọdụ interceding on people or ịchụrụ ndị mmadụ aja, ịmarụgo n'igbo onye akpọrọ ọrụ. Ihe ị na-edizite anyị gbazia family m ka afa confirm gbọrọ ya, ma ọ bụ na ijego na be dibịa agwaghị na igwere kọl, ma ọ bụ na ị na-eje ije ministries a na-agbaghị n'iwu onye nwere ọkpụkpọ oku. Ihe ndị a ka ọ ya bụ ọ na-eme, ma na ị ga-ejeju ose, ma na ị nwere kọl, mee ihe dị n'ụzọ gị achịdị mma wee dị. Ọ bụrụ na ị chọrọ ị na-enweta nkụzi anyị na-akụzi na oge awa nke eziokwu, chaa m na YouTube. Nkụzi anyị na-akụzi kwa ụbọchị. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Isi nweta na Facebook Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ị chọrọ ka a gbara gị afa mmiri ma ọ bụ jụọ rụọrụ ọrụ mmụọ dị iche iche, sendere m meseji na WhatsApp 08057837672. Ị ga-enweta m n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu ndị isi ndị niile nụrụ onu a under the influence of my voice all over the world. Ọ kachasị n'isi ndị ozi adarụ n'afa ha, mmadụ 100 anwa ozi adara n'isi ha. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ha ka ndị dị etu a receive this message. And when they receive this message, let them be awakened and let them be guided on how and what they must do, ka ha wee nwee ike nọ n'ihu ọrụ ha. Maka na ọ bụrụ na agbọrọ gị ọrụ ịjụ na ịma alụ, a ka apịawa gị azụ. Ịmarizi onye anwa, o nwere onye ọ bụ na ọgụ nwa ya ekwubiri ya okwu. Onye agbata anyị nwere ike ịfụ mmadụ na-abụ ma ọ bụ ịtọ eje na nke ofu spiritualist ma ọ bụ onye dibịa alụcha ọrụ, ofu onye ma mmadụ na-enwe testimony, onye nke ọzọ enwere testimony. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ike onye na-alụrụ gị ọrụ adago ma ọ bụ na ọ ska mụrụ gị, mba, ihe ọ pụtara na o nwere ike ọ bụrụ na ọ bụrụ onye nwere ekwubiri gị okwu, ịchọkwa maka onye ọ na-eme omume na ebe obe. So ịchọkwa inwere ike iji ama onye ahụ ọ bụ na onye ga-ekwubiri gị okwu ọrụ wọrọ ọgazịa. Ịghọtara ya? Ọ ihe mmụọ ka a na-eme. So ọ bụrụ na akpọrọ gị ọrụ ịchụ na ịma alụ, adị na o nwere onye ọ bụ na ọgụ nwa ya ekwubi okwu na ndụ ya
positivity take on form. Ịjụ na ime alụ ọ narụzi ọ na-ebe akwa na-asị Chukwu okike na ihe emekwa na ihe niile ya nwere ike ime na-ebe arịrị anwụ ọ na-ebe in creation ga-ewetara gị ịpịawa azụ ka ị wee jee n'ihu ọrụ gị ka ị wee zụọ ndị kwesịrị ịzọ ndụ. Ịghọtara ya? And you will never go free as long as those people, set of people ọ bụ gị ga-ekwubiri okwu continue na-pressurize na-ebe akwa na-ayọ in creation ka eziteziere ha onye anwa ga-ekwubiri ha okwu achịdị mmadụ a ga na-apịawa gị azụ ka ijee n'ihu ọrụ gị. So ijee n'ihu ọrụ gị gwa ndị gị na ha soro ịnọrọgo n'ihu ọrụ gị, ha sitewezie ndị ọ bụ gị na ha ga-alụkọ na ndị ga-ekwubiri okwu elobia chịdị mmadụ. Aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ndị niile nọ under this voice, let them receive their miracle, let there be liberation, let there be upliftment, let there be favor, let there be miracle. Ka ihe niile ndị niile ọ na-afịa ahụ ịzọ ọkpụkpọ oku ha ka emee ka ịzọ ọkpụkpọ oku a dịrị ha izi n'aha Chukwu okike pụrụ ime ihe niile. Ise